ụwa adịghị egwu nwanne m wee chenji gonuo. Ụwa adịghị egwu na a na-ekwu otu ihe ọzọ a na-emesi. Ị mara ife a ga-eme gị ihe ọ dị gị mma mee ya onye ọzọ, mana nke a ga-eme gị ihe ọ dị gị njọ emene mmadụ ma ncha ka ịyawa chukwu ndụ. Nwanne onye runata n'enyo agbata obi a na-enu ike ya, ọ bụrụ na iwere ofu aka na-atụ mmadụ atọ ndị ọzọ na-atụgụnwa n'onwe gị. Izuga ọ gịnị dị kpatara ma m ma mmadụ na-alaiki ibufe ebe ife ọjọọ maọbụ ife takwasara nwanne anyị? Nwanne kedu ife mere anyị ji alaikari ịtụsa karịa ebe ife dị mma mere nwanne anyị maọbụ ebe nwanne anyị na-aga n'iru? Nwanne m ọ jọgburu onwe ma sigbuo nkakwụ n'isi na mmadụ ga-apụta na nke ikpeazụ a ọ bụrụ sịrịsịrịsịrị bụ ife ọ ga-anọ na-achọ. Nwanne anyị nwoke na-afụ onye obodo, nwanne onye obodo enwerekwa ife merie, ọ jọgburu onwe ma sigbuo nkakwụ n'isi na anyị na-aka eselebreti mgbe ife dakwasara nwanne anyị karịa mgbe ife ọma merie. Nwanne anyị nwoke a na-arụ rice enwebụghọ ka a nọkọtara bufe news ihe gbasara nya bụ rice ahụ ọ na-atụbata, otu esi ewe bufe news na nke ikpeazụ a na aka ji nya bụ nwanne anyị nwoke, ọ jọgburu onwe ma sigbuo nkakwụ n'isi. Amarọ m ife o ji wee bụrụ na ndị be anyị na-agbakarị ụzọ ịtụsa ozi mgbe fa nụrụ na o nwere ka ife si wee dịrị onye nke fa maọbụ nwanne fa. Nwanne m nya bụ ife jọgburu onwe ya na nke ikpeazụ a obodo adịgo ka ọ ya adị sịrịsịrịsịrị karịkwuzie na nke ikpeazụ a. Nwanne anyị nwoke onye obodo, nwanne m, mgbe ọ na-atụsa ozi na ya na-eledukwa rice na ya na-eme rice na-ebubata na sọplai, onwerokwa onye na-atụsa ya bụ ozi ntu esi eshi ya na nke ikpeazụ a na-akọzi akụkọ mama Ngozi na ndị ya dị. O jikwa wee bụrụ na aka akpalughị, o jikwa wee bụrụ na o mere nke a mee nke ọzọ, o jikwa bụrụ na eji ya eji nwụọ na ajụ unu kedu ife kpatara o ji wee bụrụ na ndị be anyị na-ala ikikarị ịtụsa ozi ezighi ezi? Ya bụ ife jọgburu onwe ya ma sigbuo nkakwụ n'isi. Nwanne mmadụ lụta na ọ bụ onye runata n'enyo nwanne agbata obi maọbụ onye na-eso a na-enyo ya bụ ikie, lụta na iwere ofu aka na-atụ mmadụ atọ ndị ọzọ na-atụgo nwa n'onwe gị. Echetara m mgbe ọ dịrị ka ọ ga-adị n'akụkụ m nwanne, within some few minutes ebusachana the whole video, emechazie n'ikpeazụ mmekwazi ife onyonyo na-ekene Chukwu na ọ napụtago m na anya bụ ọnọdụ. Enwelo ife nghọta gbasara nya m ntụsa ozi nya bụ ife onyonyo warịra mgbe ife mere nwanne onye ọbụla bufere nya bụ news nwụọ na ajụ na ụmụnne m, ọ gịnị kpatara ndị be anyị ji alaiki ịtụsa ozi ezighi ezi? Tupu iburu ife mere nwanne gị maọbụ rumu ị nụrụ nwanne, tupu iburu ya na-akpagharị buru ụzọ kọnfamụọ ọ jọgburu onwe ma sigbuo nkakwụ n'isi. Ọgwụgwọ ka ọ la n'ọnụ nwụọ na-asị gị nwanne m na onye obodo nọ ya, enwere ife mere onye obodo nọ ya ọfụma ọfụma. Izuga zukwanụ n'ike ewu.